ilue n'obi Igbo o nwere ike anyị na-ebulu, o nwere ume anyị na-adọlụ, o nwere ibe anyị na-agụdo dibịa mba mara ya bajee na-egbu ngụ na-adọti ngụ tomalụsi mba mara echi agbụla ebele ugwu ka ndị gboo bụ abụma dibịa mba mara ya. O nwere ibe anyị na-eme sọn, o nwere ike anyị na-ebu valmọdụ, o nwere onye anyị na-akpọ alụsị mba mara ya ọdụm ebele ugwu mba mara ya onye anyị na-akpọ dibịa mba mara ya. O nwere onye anyị na-ekwu, o nwere onye anyị na-akpọ, o nwere ike anyị na-adọlụ dibịa mba mara ya. O nwere onye anyị na-agbụ, o nwere ike anyị na-ebu, o nwere ibe anyị na-ekwu ma dibịa mba mara ya sọnyere ya aka. O nwere ibe anyị na-ekwu, o nwere onye anyị na-akpọ, o nwere ike anyị na-ebulu alụsị mba mara ya na-jee na-egbu ngụ na-adọti ngụ uto na dibịa mba mara ya. Mmụọ na-eme ndụ ka ndị gboo na-ekwu na arụsị mba mara ya. Ọbụ ojikọla Igbo ka ndị gboo na-ekwu na ndị dị mba mara ya. O nwere ibe anyị na-ekwu, o nwere ike anyị na-ebulu, o nwere ume anyị na-adọlụ dibịa mba mara ya. O nwere ibe anyị na-ekwu, o nwere ike anyị na-ebulu dibịa mba mara ya. O nwere ibe anyị na-ekwu, o nwere onye anyị na-akpọ, o nwere ume anyị na-adọlụ dibịa mba mara ya. O nwere ike anyị na-ekwu, o nwere ume anyị na-adọ, o nwere ibe anyị na-ekwu ma dibịa mba mara ya. Ọgbọ jikọrọ Igbo bụ na ike anyị na-adọlụ ndị si mba mara ya. Ọdụm ebele ugwu bụ na onye anyị na-akpọ ma alụsị mba mara ya. Ile mbụ nna bụ na onye anyị na-akpọ ma alụsị mba mara ya. Okwu emeli ndụ bụ na onye anyị na-akpọ, o nwere onye anyị na-akpọ, o nwere ike anyị na-ekwu, o nwere ume anyị na-adọlụ dibịa mba mara ya. O nwere onye anyị na-akpọ, o nwere onye anyị na-ekwu, o nwere ume anyị na-adọlụ dibịa mba mara ya. Ọdụm ebele ugwu bụ na onye anyị na-akpọ emeghe ụzọ emeghe ọnụ. Okwu mgbu nna m kwuru ịbụrụ ndụ ike ka ike akpali ọmụmụ eze. Ndị gị ndị a na-akpọ afa gị na-akpọ gị na edo n'oge a si gị bịa ka oge olu Igbo na ọ gafe elugo. Dịka ndị gị na-arapụ obi Igbo n'ọkọ ọbịa iligo n'elu ugwu maka irife iru gị ka iru Igbo afọ pụta ka iru Igbo chakee ka ndị mba ụwa wee kpeta eziokwu na agbụla eze bụ ụmụnne Mesaya. Eze ebube ga-abịala onwe gị afa n'oke ugwu duru ndị gị jee n'oke ugwu kwuru okwu ka agbụla ebube chịkọ ọnụ ka oke ọdụmodu ka ndị gị ndị Igbo agụ Igbo niile jikọ aka n'ugwu tata ka ị bịa wuo n'etiti ndị gị maka na ndị gị ga-akpata gị ekwu n'otu onu Igbo kpee ya ka ị bịa wuo ka ndị mbụ ụwa ekweta na-ebu onye Igbo eze obodo eme ya bịa dukwu ndị gị n'obi n'oge a ikwubi okwu dịka ide a na-eweli elu onye ọbụla ya eji edo kwuo okwu maka ihe eji edo n'anya. Onye tụọ asị odogbuo ya, onye gwa eziokwu odolie. Ndị ọma niile nọ n'Igbo ya bụrụ ndị ndo. Iwu afọ ụka ọtara ebele ugwu na-arapụ Igbo n'aka. Iwu afọ ahụ na-abụ na onye Igbo ọbụla ya eme mma ya ebiba na ndụ. Onye ọbụla bụ onye Igbo ya eme njọ n'oge a ya sị ka ya megbuo onye Igbo, ka ya megide onye Igbo, ka ya lee ndị Igbo. Onye ọbụla bụ onye Igbo ya eji Igbo n'oge a ọ ya bụ onye ọnwụ ndụ ya bụ ndị ọzọ. Onye ọbụla bụ onye Igbo n'oge a ya ewepụta ịfụnanya wee fụ Igbo. Onye napụrụ Igbo n'anya arapụ na ndị ndụ. Onye napụrụ Igbo n'anya zọọ okwu na ndị ndụ ana ndụ elie anya. Ịfụnanya Igbo ya agbara ife enu n'oge a ka ọkpala eze wee bịa
wee n'etiti ndị gboo na ana ndụ ndị amụrụ na ndị bụ mgbe ekele m unu Igbo bụ Igbo ndị ọma njem ọrụ ekele m unu abụrụ ebele ugwu na nwe ekele m unu asị m na aha dịrị unu mma na eke asị m na aha dịrị unu mma na oye asị m na aha dịrị unu mma na afọ asị m na aha dịrị unu mma na nkwọ ụbọchị na-anọghị egozi unu ụtụtụ ebido na anya si ya egozi unu akpụkpọ niile dị n'ụwa ya egozi unu ebe ọ bụla ndị dị unu na-enweta ngozi ikuku ya enye unu ngozi mmiri ya enye unu ngozi atịta ya enye unu ngozi aja ya enye unu ngozi unu na-enye anya onye nwere unu ngozi ọnwa na-esi n'igwe ya enye unu ngozi kpakpando zuzuru ụwa ya enye unu ngozi ebe ọ bụla ọzọ gbasara n'ụwa niile ngozi ngozi mmụọ Igbo mmụọ kele ụwa kpọrọ unu n'oke ọnụ site n'ọnụ ndị unu bụ Igbo Igbo ọcha mmụọ bụ ekwesị ọ na ọcha nwa ibe njiwe ọmụma gị bụ na nwaala na-eje ikiriko gadị ya ekosasị ụwa niile ọ bụ na ekosasịa unu ya esi na mba ụwa wee bizi mgbu ọnwụ wee na-echi ya na ndị eze ka unu wee baa ndụ eto ego m iru ka m wee baa na ndụ sọbanị mụọ ka anyị gawa n'obi ruo ka anyị wee baa na ndụ ọ ga-afụ gị ugbu a Igbo bụ Igbo ndị unu mmụọ na-edozi Igbo akwali ọmụmụ Igbo Igbo anọghị ụwa naanị Igbo ike naanị webe ọnwụ na-echi anyị n'ụfọ ndụ ndị ọcha mara ife na-erukwu m ụfọ ndụ ọ na-ebisiri ife niile dị n'Igbo ife Igbo ji wee mere ife ịrụba ama ife Igbo ji asị na anyị na-eje n'obi ofufe mmụọ bịara Igbo n'oge si ka rie ndụ mmụọ niile na-enyere Igbo aka n'obi fasị ka alụ kwụsịsịa n'ala Igbo mmụọ niile na ọrụ ji kwụsịsịa akpọkwa unu n'oge a bịakwanị bụ anyị zụ ọtọ ohu na obu nyeremba kabadozina ụwa ndị nze dike gboo gboo akpọkwa unu n'isi n'isi na-echi anyị n'obi na ọ ga-afụ elugo nzọpụta Igbo elugo ifeọma Igbo elugo akwali ọmụmụ ase na-echi anụ n'obi ndị Igbo bụ ndị mbịagbo na-echi anyị n'obi ndị ọma bụla eze na-echi anyị n'obi ndị kaka nke Igbo na-echi anyị n'obi ndị nze dike ndị ichie ndị biri ezigbo ndụ ndị nwere ezigbo ọnwụ na-echi anyị n'obi ka unu na ndị ichie ndị ka nọ ndụ ugbu a ka unu jikọ aka ka Igbo bụ Igbo kwee n'otu onu ka ndị eze niile kwekọrịta ka mma ụwa kwụọrọ gị aka eze ebube oke odumodu bịa wee n'obi gị bịa wee n'obi gị isi ndị mba ụwa site n'ọkpara eze na ọ bụ ụlọ unu ruo n'obi nna m na mgbe ọbụ na mmadụ na-abụ ma ọ bụ karịa nọ na-ekwu maka m na ana m anọ n'etiti ọ ga-afụ gị ugbu a eze ebube bịa mere ọ gaba n'isi ndị Igbo mọsta ndị Igbo mma ebe ọ bụla onye Igbo nọ n'ụwa niile ikuku sagi onye Igbo n'ọga anyị nwere ndụ ife ọma sobe Igbo ebe n'unu nọ nsi onye Igbo si na ya bụ onye Igbo ife ọma sobe ya a sị ya dolu unu ebe niile unu nọ n'ọga Igbo bụ Igbo ya dolu unu mmụọ niile bịara ije n'ụbọchị taata ya dolu unu mmụọ niile bịara ịzọpụ Igbo n'ụbọchị taata ya dolu unu iru ofe Igbo edogo onye Igbo ọbụla mere ife ọma n'ọga ife ọma ya akpụ ya onye Igbo mere ife ọma n'ọga afọ elugo onye Igbo mere ife ọma n'ọga afọ elugo agbụrụ a ka a na-asị onye ka ịzụpụtalụ agbụrụ a ka a na-ajụ onye ka ịzụpụtalụ agbụrụ a bụ agbụrụ eze agbụrụ ịfụnanya gbụrụ epu agbụrụ ịfụnanya na udo bụ nwanne agbụrụ ndị nze dike na-eme mma ndị nka na ụzụ agbụrụ nka na ụzụ nke bụ ọgbọ bụrụ enyi ndị Igbo bụ ndị mbịa gboo ndị Igbo bụ ndị bịara Igbo ndị Igbo bụ ndị bịara Igbo edo mmụọ si ka ọ doo mmụọ na-ebuso n'ala ndụ osisi ndụ ọnwa
ọbụlụ mkpụrụ ofufe nye bụ edo ka ọ ga-olu Igbo nwasị maka na osisi akwụkwọ mmụ na abago na edo na ugo Igbo achakego na ngwu egbulu emego 50 nguju wee tochie arụ bụ arụ ngolo Igbo Chukwu okike Igbo bịa mere ọnwa gafa na-eje n'isi ndị Igbo niile ebe ndị Igbo nọ n'ụwa niile onye Igbo ọbụla na-anụ ọnụ m n'oge a sapụ ọnụ gị si abụ m onye Igbo maka na mmụọ Chukwu Igbo na-achọgharị ndị Igbo ọ sị nnụ na abụ m onye Igbo rapụ ụnụ apụ ma ụnụ ọbụla na-emegide ndị Igbo n'oge a ọ bụrụ na Chukwu Igbo batara bụ apụ uru ya ama na eziokwu na oke ọdụmodu apụtago n'ọgbọ na-eche maka na ịbụ Chukwu na-eche maka na ịbụ onye Igbo Aleke na alụ ụtọ na mbunye enu akwa ahịa ụmụ ndị eze abịa ikwu ene mbịa be gị na-ebu m ọkpa njegozi ikwu ene mbịa be gị abịa ma ọdịdị ikwu eno ndị ọnọ na-ebu m ọta njele ikwu eno ndị ọnọ moju bejiokwu ime mma mbịa be gị na-ebu m ọkpa ngozi ime mma mbịa be gị abịa ma ọlele ikwu ene ndị ọnọ na-ebu m ọkpa ngozi ikwu ene ndị ọnọ moju bejiokwu ikwu ene mbịa be gị na-ebu m nwa ndebe ikwu ene mbịa be gị kololo bigi ikwu ene mbịa be gị na-ebu m nwa ndebe ikwu ene mbịa be gị abịa ikwu ene mbịa be gị na-ebu m ọkpa ngozi ikwu ene mbịa be gị eji m edo n'aka n'isi Igbo na oru mkpụrụ ụbọchị na ịbụa bụlụ Igbo na ịgbakwụlụ udo na ịfụnanya ejimala Igbo na arọ 2022 bụlụ ụbọchị afọ ọkụ ụbọchị afọ ndị eze ji aligo ugwu ka banọdụ n'ugwu watịa wee bịa na Nkwọ were ayọrọ fachita n'ugwu Nwafọ ebe Igbo na-adọrọ ike wee jebe n'afịa Nkwọ ebe mmụọ niile dị apụ ebe mmọnwụ Igbo dị afọrọ Igbo ibu n'ụkpa maka olili mbọsị eke mmanwụ Igbo ya awa onye ọbụla bụ onye Igbo pụtaba na bịaba eke na oyi abịabulu ike elue na obi Igbo o nwere ike anyị na-ebulu o nwere ike anyị na-adọlụ o nwere ukwu anyị na-ekwu ma alụsị mba mara ya ndị Igbo na-achị ya n'obi ebe ọ bụla nọ kịta ọ bụ na ufo gị dị gị n'iru dịka onye Igbo tata lụọ ọbụ na obi gị tata ka ị na-enene m anọ m n'oke ọbịa wee na-ekwubi okwu si na uve ọbụla onye Igbo bupụtara n'oge agọzie abụgolu uve agọziri agọzi dịka m na-agbanye ọdụ ka m wee kwubie okwu a uve afọ abụgolu uve agọziri agọzi ọbụgolu uvo dị asọ nwasị gị ọ bụrụ na-abịa ka ị nọ golo efele na-awa awa site kịta luo na tụrụ ya akwa mma emechi ikpe a jili debe ufo n'iru gị ọ bụrụ na ịfụrụ ọjị ifuru edo ọmara ife ịfụ golo ife ọbụla a na-eli ị nwere ike ịgbawa ya nochi achịcha tinye ya na ufe afụ ọ bụ na nkwubi okwu ma anwụ amala shanye n'oge amala so n'alụ m kwubi okwu na ọfọ gị ka ọfọ alekọ ọnụ ka uvo gị dị ndụ ka ikwe ka o mewe ka mbụ wakwete na ndị niile bụ ụmụ agbụla eze bụ ndị amụma na ndị nsọ bụrụ ndị nchụaja
ọ ife ọkpara na-agba ndị mba sịkwa na ọ bụrụ na ịnabata m n'ihi ya esonyelụ ndị amụma ndị nchụaja na ndị eze ndị ana m ekwu maka agbụrụ na-epu ngwu na na-epu ngwu ka ndị gboo obi ebi ma dibịa mba mara ya agbụrụ ebelu ugwu bụ na ndị anyị bụ abụmalụ si mba mara ya fajee na-egbu ngwu na-adọti ngwu uto ma dibịa mba mara echi o nwere ike anyị na-ebulu o nwere ume anyị na-adọ o nwere ibe anyị na-ekwu ma dibịa mba mara ya ine anyị fụ ọjọọ ịwa n'ụtụtụ a ine anya n'uvo ife ọjọọ ịwa n'ụtụtụ a ọjọọ ụtụtụ a anyị ji wee kwakụ njem a nji asị na onye dolu Igbo n'ọga site kịta rue elekere ịtọ onye Igbo ebe ọbụla ị nọ ifu nsugote ka ngozi ele gị nzu afọ ikwu ka o mee ọ bụrụ na ụmụ ha nwere nyakwuwe ibie site tata gaba n'obi a mma na-ezisala unu nzu si n'obi a ka ọ ya bụ iweli nzu edoro nsọ n'odenigu kwubi okwu Chukwu Igbo na-aza gị dịka nwanne Chukwu unu bụ ụmụnne Mesaya unu bụ ụmụnne ọkpara ebele ugwu na nwa ọsị ndị mba ka obubu ugwu a wee bụrụ nke ya adịgide wee sị na m na-ekwubi okwu n'uvo si na onye Igbo ọbụla na-achọ nwa malụ dị ka akwali ọmụmụ Igbo na-akwụ ọtọ tata m na-etipụta akwali tata ya ka m na-ejele Enugu ka m dupụta akwali ọmụmụ Igbo maka na m na-eji dupụta akwali ọmụmụ Igbo tata Chukwu okike ndị Igbo niile na-achọ nwa ebe ọbụla fanọ n'ụwa niile o mee izu na abụọ kabasị na afọ ifefara afụ n'ụrọ kabajadua ndị na-afụ maka nwa ndị na-eji nwa ndị na-edozi nwa ndị na-enyeli ndị n'ime aka ka agbafa n'eziokwu na Chukwu Igbo abịagolufa ọlịlị na akwali ọmụmụ eze abịagolufa ọlịlị ka ọmụ ndị Igbo zuo oke n'oge a ka mba ụwa kwuo okwu si n'eziokwu na ndị a bụ ụmụnne ọkpara ebele ugwu onye Igbo ige onye mma gị ntị ịbụla onye eze ịsọpụrụ Chukwu okike ịdị mma ọ ya dịrị unu mmebe n'ụwa niile ndị Chukwu abịa ma dịrị unu etikwa n'aka n'igbu ọchụ ndị Igbo si n'igbu ọchụ pụọ kpamkpamkpamkpam na bụrụ eze adịghị egbu ọchụ ọ dịka ndị si n'Igbo lele ejima unu anyị na-aga obi a na-akọwala unu ejirimara Igbo na ebe Igbo si abịa ngwasị ka o doo olu n'ebe unu n'ụwa niile dịka akwali ọmụmụ Igbo na-abịa unu ọlele akwali ọmụmụ eze na-abịa ma ọlele ikwe nọ ndọ nọ na-ebumọta njele ikwe na mbịa beghị dejen ọcha anya gbali ise jikọrọ aka dịka mmụọ Igbo na-ejikọ aka tata ndị Igbo na-ege ntị ụfọdụ nwere obi ọcha na-aga iru ụfọdụ ji obi ọcha na-abata ma ndị Igbo na-aga iru na-aga azụ na-enwe ọṅụ onwe ndị jubula ajụ ndị na-akụba asịrị fa na-akụzi aka ifokapa na-ekele Igbo maka na akwali ọmụmụ ndị eze na-abịa nwere onye nwa ya nọchiri Igbo ụzọ n'oge a na-eke ngị Igbo ka ịfụka ọkwụ ọtọ wee na-eje buru doza onwere mmụọ ya nọchiri eziokwu na udo ụzọ ịfụnanya na udo bụ Igbo aga na anya ka efu ya amamife kwụ n'iru ọgụ ọbara asị na mma ewu n'oge a na nwere onye pụrụ ịkwụsị m ọ bụrụ na ị mụrụ nwa site na arọ 2015 ruo 2017 kpọpụta ya n'ọfa bụ oke mmụọ na-abịa izi ozi ka o so na ka ọ bụrụ onye eze na nwa Igbo ya rụta oru n'ofu ndị Igbo emesịa unu ya ama ife mere o ji mee ozi Michael Nwoye Ozuokoye Onowu Emeka Odimegwu Ojukwu zinatali ndị Igbo
ka ọ jesịrị kpere Igbo ile ndụ na obodo a na-akpọ Spain. Mmụọ ejiji Igbo wee zute Michael Nwoye Ozuokoye, Igwebuike Motos, Igwebuike ofu na-ele moto na Nkwọ, oke mmụọ ji ubeji okwu wee kelee ndị nọ n'obi eze nka si n'Igbo eje n'ọkọ ọbịa kaba jechee nche kaba nọrụ ibe ya emeni wee mee ọbala eze wee bịa ibe agụ emezugo ọ ndị Igbo agụ ya ba n'ime obi Igbo agụ ya amụ ife mere ife afọ. Ọ bụ na Igbo onye Igbo agụ Igbo nọrụ na nche ka ọ ya bụ ewepụta akara igwe ebe unu ya eso na wee gbaa izu site tata ruo mbọsị Eke ka mmanwụ unu wee gbaa ịba ha izu were akara ekwentị ihe eji wee ba na WhatsApp ihe eji sonye. Nke mbụ bụ nke mụnwa bụ Ikem Okoye Dike Ezudo 00 ya bụ ọlụfanya Igbo esụsana Igbo n'oyibo ya abatakula 344 96 227 ọzọ 00 344 96 227. Ọ bụ na unu so na ndị media unu egezi amalụzie ka esi akpa elu bụ ndị ọ dị n'obi oge ugegbe eze jelubulu ufo jebe Spain bụ nne Igbo ọ zụọlụ n'ebe afọ fụ nwa Chukwu Igbo bụ ọbala ebele ugwu na nwa jele Mbịa ndị mba wee kwuchie ọkpala na Mbịa bee kwa ozi ka akpala eze nata ma bịa ebe a ugbo ndị ebe a ka anyị anọ na nche wee zute ọkpala ife ọkpala kwu wee ya n'ime ka mmadụ na Ozuokoye na ebe Chukwu Igbo na-ebesi ike oge ọ ya eme 50 ndị mmụọ ọbụla wee kwụsị ọgụ maka na oke ọdụmodu bịara mechie anya wee sị ndị Igbo agụ pụtanị unu rupụta m maka na oriri eze n'ọnụ wee gbuo ọgwụ afọ. Tata uvo Igbo na-anata n'ozuzu oke mbọsị Eke njem iri Igbo ọfụ ebido. Ndị Igbo agụ ndị nọ n'obi ijezu obodo niile na-asụ Igbo n'izu na-abụ kuene izu ọkpala eze abịa wuo n'etiti ndị Igbo ejikọ aka Igbo agụ Igbo ekwe n'otu onu Igbo ekwe baa na ndo daja dịka ị na-ebuli ufo n'oge a eji etinye n'elu ufo ndị Igbo ebe niile nọ n'ụwa niile si ka ọ balụ ndị Igbo ebe niile nọ n'ụwa niile uve anụ ajewe mba n'oge a jesute ndị Igbo ebe niile agbụrụ Igbo nọ agbụrụ eze nọ ndị eze ọkwabịa ụmụ eze abịa mụ be gị ikwu ene mbịa be gị ikolo ya gbaba gị onye Igbo ọnọdụ ya gbanwekwa ọnọdụ gị gbanwee ikolo ekwubaba gị ma ọnọdụ gị gbanwebe ikolo amalaba gị ndị eze ka ikolo na-akpọ gwele ọdụ ma ọnọdụ babịa n'udo agbụla ebelugwu ka ikolo na-akpọ ma ọnọdụ babịa n'udo enyi akpọrọ babịa n'ọnọdụ agbanwego enyi ekwuba babịa
ọnọdụ ụwa dị n'udo. Chukwu okike Igbo na-edupụta akwali ọmụmụ Igbo ọnụ ọcha mmajeli mbatụlụ ugo mmọnwụ avụ iji wee nye ikpe Igbo egbe eze na mbụ kpọpụtala Igbo ọnụ ọcha mere Igbo bụrụ eze na mbụ akwali ọmụmụ Igbo na-ata ugo Igbo chakee dịka na site na nkwa Izrel kwere maka ọdịnihu. Izrel si na ọkpala emela ugwu na anọrụ m ụwa ụmụ Jekọb bịanị ka m zie unu ozi ọma maka ọdịnihu. Anyị anaghị ekwu maka ndị abụla ọnụ, anyị na-ekwu maka ndị eze dolo asọ na ndị sonyela Igbo n'oge a n'ime mmadụ 12. Chukwu okike Igbo ka ọzụ ọkụ ya batalụ ọzụ ajelu dupụta mmadụ 12 ndị Igbo sibaba n'ọkọ ọbịa ka unu bụrụ ndị nche maka nkwupụta nka Izrel kelu maka ọdịnihu. Ebidolu m na Juda ebe ọ dị gbasata oge a. Juda ịbụ oke ọdụm, ịbụ nne ọdụm, mụọ oke ọdụm odum bụ maka nkwa nkwela abịa ma na mma abịala odogwu ụwa ka odogwu wee bụrụ dike maka na dike welu nwa sọbala ọmụlụ chụọ aja wee zite atụlụ ka m welu nwa ntụgharị unu aja ka m bịa malichi nwa eze dike rapụrụ obi nna ndị ochie wee jebe yala ibe efu. Ekene dịrị Maria bụ onye kwetelu ka ọkpala eze bịa ụwa n'obi Abịama na be Juda maka ọga. Juda nne ọdụm mụọ oke ọdụm bụ ka m bịa wuo n'obi gị ka mkpọrọ eze a wee dịgide ndụrụ ka ndụ niile nya ka nchijebe n'obi David maka obi ufu obi ịfụnanya na udo na-eweta aga n'iru melụ na nwa esi n'obi Izrel wee dute bụ Solomon si na nna m ezitego m na amamife agbanyere na ọnwụ Uria bụ nwa Besheba. O wee sị abụ m ọdụm ebo Judia na ọdụm afọ ya n'ụwa ya esi na be m wee pụta. Ọ bịa na mmezu maka m ka Izrel kelu maka ọdịnihu. Melu Juda ji wee nọli n'enu ndị ọzọ n'Izrel. Akpọ Juda akpọ Izrel, akpọ Izrel akpọ Juda. Asha onye ọnụ ụtọ ihe anụ n'obi eze ka ndị ya liko n'obi. Dan ịbụ ọkaikpe mmụọ anụmụ setara n'ebe a. Dan ịbụ ọkaikpe mmụọ anụmụ bụziala agụụ gị tụọ obi ibu n'ụkwụ ka onye ọbụla chi ya ka m bịa wuo n'etiti ndị m.
anọ m na-eche nzọpụta gị Chukwu. Ka Gad gbuo ọsọ chi ya ka m bịa wee n'etiti ndị m. Ọsọ afọ emego, ndị ori afọ achụgo Gad 55 gara aga. Ngwa afọ egbulu kpuchiri narị 3. Mba ụwa wee duo Igbo ụlọ, bidolu ndị Igbo ndụ ọfụlụ, nye ndị Igbo oru agali ntụsapụ ọna maka mbido ndụ ọfụ. Oru agali ọ na-afụ enyere Igbo bụ ndị Igbo bido ndụ unu. Igbo wee bido ndụ ọfụ na mkpuchi ngwu. Tata ngwu etoshigo, ngwu etozugo. Udogo mego 5. Ugo Igbo shakezie. Akwali ọmụmụ Igbo natazie. Ka ndị na-akụ asịrị kụọ aka. Bụalụ m abụ ọdụm. Ndị eje maka n'egwu Chukwu. Jide obele ọdụ n'aka. Jide obele ọdụ n'aka, bụalụ m abụ ọdụm. Ọ ya bụ ịbụsị anya. Igwe m opi ike. Ọdụm bụ enyi mmadụ ncha. Oluzie nwanna gị. Agbanyeghị ebe agụ si abịa, ejighị egwu jiri bịa n'ọmagụ na-eme. Akwali ọmụmụ eze bịa gosi m eze ọdụ gị. Ndị eze abịa gosi m eze ọdụ gị. Ndị eze akwali ọmụmụ eze abịa n'iyo. Ndị eze abịa gosi m eze ọdụ gị. Ndị eze abịa gosi eze ọdụ gị. Agbụla Igbo abịago. Si eze ọdụ gị agbụla eze abịa gosi m eze ọdụ gị. Bịa gosi m eze ọdụ gị. Ndị eze abịa gosi m eze ọdụ gị. Agbụla Igbo abịago. N'isi ndị Igbo niile, n'isi ọnọcha mmanyere mbatụlugo, onye iji n'igozi Igbo n'oge a, nsị gị na nwa gị jee netie, jee zute nwa gị ka iru Igbo shake, ka mbọsị eke bụrụ mbọsị akara aka, ka ị bịa meela onwe gị afa n'etiti ndị gị. Olile Igbo ya eli mkpụrụ ụbọchị 8 ihe ejide ụtọ ododo Igbo ka agbụrụ eze wee shakekwa, ka i wee gosi iru gị, ka iru Igbo wee dị ọfụ, ka iru ụwa wee shake, ka ife niile wee bụrụ ife ochie niile wee gabiga, ka ife niile wee dị ọfụ. Ọkpara eze bịa wuwe Eke, Oye, Afọ, Nkwọ. Ka tata bụ ụbọchị Afọ bụ ọkụ ụbọchị, bụrụ onye isi oche wee rupụta Eke, ka akwali ọmụmụ eze wee wuwe. Bịa mee ya, ọkpara bịa kwụrụ n'ụkwụ gị, deje maka na ikwere n'ụwa na be Maria na obi Josef na be David na obi Juda. Maka tata ndị gị na ọkọ ọka n'oge a wee na-ejikere ka ndị eze gbagotara n'elu ugwu bịa kwubie okwu bịa wụrụ n'ọfọ. Eze ebube bịa mee ya n'ala ekene n'afọ kpara gị Igbo na-akpọ ndụ. Ise duzie ọnụ. Ise ise kwue na ise. Ibelu unu ndị ile ndụ tata sonyelụ unu m emesịa media onye media ya
bịa bụ na ebu na-esonye gasịrị m tata ma ọkụ elekere 3 nke ndị ọwụwa anyanwụ, ọkụ elekere 3 nke ọwụwa anyanwụ, elekere 3 na ọwụwa anyanwụ. Unu esonyele m na Facebook, na YouTube, na Radio Nigeria, na NTA, na ABS Radio na TV. Sonyalụ m na YouTube va. Nselu m na ndị Igbo Royal Oden Heritage, YouTube, TV. Unu esonyelụ m na Igbo World TV. Na-esonyekwulunu m na ụmụnna Cable TV. Ife ndị sunu sonyelụ m tata bụ kunu solu mgbago n'ugwu, kunu wee fụ iru Igbo ọfụ. Mma ejikọkwa n'Igbo agụ aka ma lue n'enugwu. Ife afụ melu na obi Juda ụbọchị afọ esi na obi ọdụdụ nwa bụ Benjamin wee chọpụta onye eze, ka onye amụma nyere ndị eze nni n'enugwu. Ekpele Igbo bụ mmemme, ekpele eze, ekpele Igbo bụ ekpesi ekpele Igbo elie ibe. Anyị ya ndị nọ n'obi ya atọ ọjị, ka anyị na-atọ ọjị a ka unu na-atị ebe niile nọ n'ụwa niile. Ọjị agbara ọfụma, ọjị agbara ọfụma, ọjị a nụbụ ebe a, ọjị a na-etu a ka ọjị asị n'obodo oge mgbe ile nke ya sali ya. Unu afụgo ife ọ na-akọwara anyị bụ n'ụzọ faya apụ jebela onwefa ka Igbo Chukwu jikọbere n'oge a jikọọ ụlọ ofu ndị ka Igbo jikọ Chukwu oke na-abịa ijikọ Igbo n'otu onu. Ka m kwuo ya n'ife mmụọ kpọrọ ya, ọkpala eze na-abịa ọkpala jikọọ Igbo n'otu onu. Ọ ya ebido tata na alụgolo Enugu, nsi n'Enugu n'ituo mbọsị Eke. Ndị Igbo ọnwụ na-ezu oke ya ọlụnụ m Chukwu Igbo ka o dugo m n'Enugu tata ka ndị zute ọ n'ọcha mmadụ mbatụlụ ugo ka o bute ufo ka a gagharịa Igbo dupụta ndị eze Igbo. Ndị ikenye Igbo na-ezo maka na ikenye Igbo n'oge abụsị alụ. Ndị British na ndị Rom bịa ugbu efa site na faya abụọ gaala dewe akụrụba nwa nwa faya eli. Chukwu Igbo si mmenye gị nri ụbọchị gị maka na m ofụrụ gị n'anya na ọ bụrụgodị nnụnụ nọ n'ọfịa na ana m enyefa nri ụbọchị fa. Gị na-ekene afịfịa ọfọ na afịfịa nlalị na afịfịa nchụanwụ na-ekene kafa na-edebe obobo ọkwamụ kwụrụfa na-edozifa. Ị na-enyefa nri fọbara kafa dị olue na be Juda ọsị ọ bụgodị Solomon na ebube eze ya na afịfịa nchụanwụ kiada arụ maka aka nwefu ndị Igbo na Chukwu nụkara aka. Ndị anụ na-ekili ndị ka famalife emeni fa na-akụba asịrị fa akụwaga aka. Ndị na-akụ aka na-esonye maka na ọkpara eze kwuru sị nkịta kwa ata na ọka ka o too ka oge owuwe ife ubi wee lue. Nkịta bụ oge owuwe ife ubi afọ. Chukwu oke bịa meela onwe gị afọ dịghị maka onye bụ ngwa na ya bịa jee ozi n'ode n'Igbo gwa ndị Igbo na ife ọma emewego na ọkpara eze akwụgolo ọtọ n'iru ọfọ Igbo achakego ubi okwu ọbịara mmezu
ya ji ozi afọ ile ọjije ozi ahụ